Igbo ndewonu. Abụ m Maazị Paul Ọjị. Abụ m onye Abia steeti. Nna m gwara m sị na agbọghọ amaghị ọkwa na-ejere ije ọkwa tie onwe ya n'ahụ. Okoro adịghị ka ibie, akwa ụwa agụ ya. Okoro erughị eru wụọ ọgọdọ. Mmiri buru Okoro, o buru ọgọdọ ya. Ọ ka m na-etolite na-atụle ihe okwu ndị a pụtara, na-ewere ihe m na-agabiga na-agbakwunye ụmụ ife ndị a gwagasị m oge mpempe, na-achọpụta na ọ bụrụ na nwata kachie ntị, ọ na-adị ka nwata na-erughị eru wara ọgọdọ. Oge ndụmọdụ a na-adọ gị aka na ntị, gị na-aka ntị, nwa m nọrọ ana, ile aka gị mma, nwa m ejezina, dụọ azụ, isi nọ n'iru ka mma. Onye agbaje otu aha, ihe ọ na-amaghị eme ya. Nke ọzọ bụ na Okoro erughị eru wara ọgọdọ a na-abụ na ọ bụrụ na nwata etozughị ọfụma, adụrụ ọdụ ọfụma, ka itolite, o nwere ebe ya afụta onwe gị, agwa ya a na-agba aka ekpe, ndụ ị na-ebi a na-agba aka ekpe, ịba n'ebe di ụmụbọ ya bụrụ ife ntụtọrị nye gị, ya nwee ike chitu ụkwụ n'ala ka ịgba mmiri tinye n'ite mekwara ndị ezinụlọ gị nri, abụrụ ọlụ. Echi ọnwa odibo, nwanne echi ọnwa odibo, odibo ole ka ị ya agba mara ife na-ebe dị gị. Ọtụtụ ejighị otu a baa na nga n'aka ndị uwe ojii, a na-ata ha afụ maka gịnị? A tara nwa ụlọ maọbụ odibo agbatara ka ọ bịa yie aka n'ezinụlọ, emere ya ihe karịa otu iwu obodo si dị. Maka gịnị? O ruru eru wara ọgọdọ. Ọzọ bụrụ na anyị lee anya ihe na-eme ugbu a, ọgba anyị kịta, ịfụ na dị ụda enweghị ezigbo ndụmọdụ n'etiti ndị ntorobịa ma agbọghọbịa. Ụmụazị na-agbazi ihe, ọ na-adị ka ha na-akpafu akpafu. Nwa ọzọ onye na-akpa agwa, a na-ajụ obodo o si pụta, onye osi ebe pụta. Mana ekele dịrị Chineke, o nwere mmụọ Chineke nyere ndị Igbo. Ebe ọbụla Igbo nọ, ihe na-adị. Merenụ ịkpaba ụdị agwa gị a, ifu nebo apụta, chie gị ezigbo warning maọbụ tibe mkpu, ndị ka ya amara ya apụta atụle ya bụ okwu. Te ya dị mkpa na anyị na-eto, anyị na-eche ikekwa ndụmọdụ e nyere anyị oge anyị pere mpe. Ọ na-enyere anyị aka. Ọtụtụ ife anyị chọrọ ime maọbụ anyị were otu o si dị anyị n'obi, anyị ji eme ya, anyị atụle ihe a gwaburu anyị ka o nwee ike nyere anyị aka, anyị eme ya, o wee nọrọ n'ogogo ya, na-abụghị ime ka anyị bụrụ dịka ndị azụ ha azụ. Ndị Igbo, ndewonu.